ajụkwara m onye isi ndị otu a ugbu a ajụjụ ọnụ Colette Ifeanyi Odenigbo ahụ kwere akụ Hamadike na ndị ọwụ ahụrụ na unu weghara ọkwa n'ọkwa Igbo a biko kedu ọkwa ijisi Igbo a n'ike nke Chukwu mụ bụ chairman NICA. Yes, I were from Zeloaka Chicharano before Bayam Naka. Ya bụ ahụrụ m na unu bidoro ụka taa m bịara maka kemgbe ụka unu na-akawu n'ikuku nke Zoom tata wu Easter unu wee bịakọta ọnụ wee ka ụka unu dewekwara ihe ndị CDC kwuru maka etu o si asọrụka maka ọya nje koro. Ị na-anya n'ime ụlọ ụka mgbe akara ụka ị ga-afụ na ndị ọsha na-arụ ọrụ for NICA na-agbado anya na-eme ka sure na ebe niile ndị mmadụ nọ bụ ebe a makara mak and then maka chọọchị anyị nọkwa na ka ha gwakwara anyị agwa ka anyị mee ka sure na anyị na-efolo CDC guideline. So yes, anyị kara ụka gbadokwa anya na nsọpụrụ nke pandemic etu ndị iwu nwa obodo si wee kwu. Orugo otu afọ ugbu a abịadebere ụka ọ bụrụ sọ unu ma ndị ọzọ mana ahụrụ na mbidokwara taa ụka ọ ga-adịrịzigaba etu a maka unu na-enwe ugboro abụọ n'ọnwa unu gara abịazi na mmadụ na mmadụ wee gabaza n'ihu ugbu a. Ịma na our chaplain bụ Fara John Paul Ezeanyido anyị just n'isi our chaplain so anyị na-amanejikwa maka ugbu anyị nwa chaplain so n'ike nke Chineke anyị ga na-aka ụka etu ahụ o si emebu ya ugbu a anyị ga na-akagodi ya etu based on an announcement dịka etu anyị kwukịta nke ọzọ anyị ga-aka bụ na next month na May na Corpus Christi Catholic Church. Ọnọdụ dị mma unu agbakọta ọnụ bịa na mmadụ na mmadụ. Yes, ọ bụ na ị gee ntị n'okwu Chukwu nke Fada kwuru taa ị ga-afụ na onwe ihe dịka Uka Igbo bụ na ọhịa masịrị amasị and obi dị m ụtọ na anyị bidokwa n'ike ya maka na-amaghịgide na ịkwalite asụsụ nke Igbo eji aka ụka inekwa anyị fụ na ihe dị iche dị maka na onye kwuru okwu Chukwu bụ onye otu anyị bụrụ onye be anyị ma ebe anyị si na-etinyegasị ihe dị aṅa n'okwu nke Chineke ọ na-ekwu na efu ka o si wee debata ihe ọzọ dị mkpa maka iwelite asụsụ Igbo na ahụrụ m na ọ bụ maka iwelite asụsụ Igbo ka eji wee hiwe ụka nke a na-akpọ Uka Igbo mana ọtụtụ ọ ga-egbu na unu na ana m ahụ kwuru na-asụ oyibo ntụsi asị na maka ụmụaka anyị na-anaghị anụ Igbo anyị na-asụ bekee ha enweghị ike ịmụta ya bụ Igbo biko kedu ihe unu ga-eme ka e were Igbo wee na-aka ihe niile n'ụka? Amalize ịmara ihe gbasara okwu Igbo a bụ ihe dị anyị niile mkpa n'obi maka asụsụ Igbo na-anwụzi anwụ mana ma anyị nwa bụkwa ndị okenye ma ụmụaka nwaanyị na-achị achị onye ọbụla na-agbasi mbọ ike ịfụ na anyị kwadoro asụsụ Igbo a mana ọ na-enyekwa ndị okenye ụfọdụ nsogbu ịsụ ya maka na ebe anyị nọ ma ọrụ a na-eje ma ebe anyị bi ebi na ihe niile oge ụfọdụ ọ na-afịa arụ ịfụgasị ndị gị na ha ga na-asụ Igbo mana ya ka o ji aba aka Uka Igbo ịfụ ndị mmadụ abịa ju na-enye anyị obi aṅụrị so ọ dị mkpa a ga na-agbasi mbọ ike. Ikwu okwu maka ebe unu na-arụ na ebe ndị nna ha na-ejerekọta elekwa anya hụ na ndị agbata obi anyị bụ ndị ọdịda anyanwụ ya ndị Yoruba na ha na-asụ nke ha na ọ naghị enye ha nsogbu ndị bụ ndị Spanish ama na gasị na ha bi nso ebe a nke ha aga-eji ewetụnyere unu ndị Awụsa ha anaghị abịakebe ebe a mana Awụsa na-abụ asụsụ ha kedu ka nke ndị Igbo jizi wee dị n'iche nda? Ọ bụghị ịnara aka na ihe anyị anaghị eme mana ya bụ ife abụrụ tata ka o bidoro so na ihe dịgodi mkpa bụ na eti ego uchu bido ịdị na-eme ya na taa bụ gboo nwayọ bụ ije awele na mgbe na-adịghị anya na anyị ga-adịkwa ka ndị Spanish ahụ na ndị Yoruba ahụ ihe mere na anyị ebido onye nke a nyere m obi ụtọ biko maka na si na tata ọkwa na ije echewu njelite biko ekelere gị ahụkwara ka ọmalite ha mara ajụjụ on behalf of ndị na nkwalite ndị mụ na ha na-achị bụ ndị executive m ana m ekele gị maka ị na-anya fụ na like etu siri kwu na chọọchị today ma Fada John Paul ma ndị chiburu achị before ha gbasiri mbọ ike anyị maka ọ dịrị kịta ibuzi ya bụ ọkụ ahụ were na-aga anyị na-ekenekwa ụdị mmadụ gị na-agbakwa mbọ na-abịa ajarite anyị n'asụsụ Igbo a maka mbọ ị na-agba agaghị na n'iyi. Daalụ nna biko ana m ekele gị. ahụkwara akụ Ahụmadike daalụ nna ajụrụ m onye ụkọchukwu kara ụka ajụjụ ya bụ
ụkọchukwu Pascal Amagba na ihe o kwuru. Nna fada onye hụkwara gị ebe yi etu isi agụ a ga-ekwe n'ọbụbụ akara ụka. Agbasago n'ụka. O isi na ọrụ karịrị gị aka maka na ndị be anyị sịrị na nkịta zara oke abụọ na ire na-akpụ ya n'ala. Ọ ihe mere eme maka a sị na esibe nri ụzọ na-abụ ịgara iji egbuo nwa nkịta. Daalụ na biko ihe a na-aka ụka Igbo, ọ gịnị mere a na-aka ụka Igbo a na-asụ oyibo n'ime ya? Kedu ihe kpatasịrị ya akpọrọ ya aha n'ọwụ ụka Igbo? Ihe akpọrọ ya aha n'ọwụ ụka Igbo n'eziokwu, kama ilekwa anya otu ihe si aga n'obodo anyị, ọtụtụ ndị dị iche iche na-amachakwaghị Igbo ọfụma na-abịakwa. Ama m na ọ ga-abụ ohere ha nwee ijikwa mmụọ Igbo, kama na dịka ụka chọrọ ka ha ghọtakwa ihe a na-ekwu, ka ha ghọta ozi ọma, ọkachakwa nke ụmụaka ndị ka a mụrụ n'obodo a na-agbakọ mbọ iji kwere mụtakwa ya bụ Igbo. So maka ọ bụ a na-ekwunyetụrụ ha obere na asụsụ Bekee ka ha ghara ịgbara aka bịa gbarakwa aka lawa. Bụ ihe a ụka Igbo Chukwu nyere aka ndị Katọlik nwere ọtụtụ ụka dị iche iche oge dị iche iche a na-aka ụka. Ọ bụrụ na ha chọrọ ịga ụka na ha achọghị ma nsogbu ha jee nke Bekee, mana nke a bụ nke Igbo maka na ị na-asụ Igbo ọ ga na-enyere ha aka ịmụta karịa. Ya ofu ihe ga-amata ahụ dịka ndị ị na-ekwu okwu ha na ụfọdụ n'ime ha adịghị anya moto. Ụmụaka ndị a mụrụ ka nọ under 16 na-enweghị ike ha ka nọ n'okpuru afọ 16, ha enweghị ike ịnyakwara moto ịgabara nke ha iche ka nne na nna gaba iche, ya maka nne na nna jikwere na-akpọkọtakwa ha nche niile ọnụ ka were nwekwa ego ha ga-eji nọkọta. Ụmụaka ha na-anụkwa, ha nwere ike ị na-anụ bụta ọ ga-enyekwara ha aka iji were mụtakwa Igbo nke ha chọrọ ịsụkwa, Igbo nke a na-asụkwa ọsọ. So ọ bụrụ na akpachapụrụ anyị na-eme kama ọ maka ihe a na-ekwu maka pastoral reason because of otu nchekwa nke ụka chikwere dị ka ndị ha ka edebekwara ha anya nnọọ. So ya maka iji asụtụ obere Bekee maka ụmụaka ndị nke aha nne na nna na-akpọ abịa ka ike ghara egwu ha, ka ha nwekwa ike nwekwe mmụọ ji bịakwa echi, kama ihe a na-etinyewe obere asụsụ Bekee ka a na-asụ den sụkwa asụsụ Igbo karịa nke asụsụ Bekee. Nsara ajụjụ a na-ajụ gị mana e wekwara okwu ọzọ wee kwuchie ya maka ikwu maka na ka o wee nụ ncha ndị Amalize ekweteghị, maka ọ bụrụ na ị mere ka ọ dịrị ha ofere nwere ebe ọ dịrị ha ofere ebe ha ga na-anụ ha ga-agbahapụzi nke Igbo na-echezi mgbe i kwuru nke Bekee ka anụ ya. Isiokwu ụka Igbo bụ ka e were kụziere ụmụaka anyị Igbo, mana e were ya nwayọọ otu ahụ sụwa Bekee mana ha agaghị amụta Igbo ncha. Ekwenyere m n'ihi na-ekwu na a ga na-asụrịrị Igbo, kama na ị ga-ahụ na once anọtụkwa obere etinyekwe maka ihe a ga na-ebu enwere oge a ga-eruzie amarazie na bizi ọsọsọ Igbo ha ka ga na-asụ oge a ga-akwadokwe ndị ụmụaka ndị a na-ekwu akwado ka ha were nwee ike iwe ka ijikwa njikere oge a na-abịa ebe. Kedu mgbe ị ga-eji mara mgbe oge ahụ ruru? Mgbe oge ahụ ruru onye a na-eme ya a na-eme site na ijikwa ajụjụ ma ọkwa nwere ike ijikwa bido ihe ka ugbu a ruo na mgbe nke ọzọ na lee ihe dota nwere ike ime. Site n'ihe anyị na-ekwu, ụmụaka na-ekwu na ọ dị anyị nwa bụ ndị nne na nna aka ịkụziri ha Igbo, na ọ bụ anyị nwa na-akpụchi ha azụ n'ịsụ Igbo. Etu anyị si wee zakwa ajụjụ o gosikwara na ọ wee eziokwu ka ha na-ekwu na anyị na-akpụchi ha azụ n'ịmụta asụsụ Igbo, maka anyị ga-eme ya ọ bụ na ya aghọtaghị ya ka ha jụọ ajụ sị kedu ihe onye a kwuru akọwara ya site n'ihe o kwuru, kedu ihe o kwuru akọwara ya ezi etu a na-agaghị amụta ya. Mana enwere ihe dị iche na nke a na-ekwu n'ụlọ ụka maka a na-ekwu na mgbe aga nzukọ nke a na-aga na nzukọ obodo ekwu aza ihe na-emezi na mgbe ahụ onye ha na-akọwara ihe onye ha kwuru, onye ha na-akọwaziri akọrọ enwezi ihe ọ ga-aghọta ya nwezi ha na ndị Bekee na-akpọ distraction ya uche ga-anọ hie dịka kwuru esibe nri nga abụọ ngara igbo nwa nkịta. Ndewo, ekelere gị. Anyị adọla ndọrọ karịrị n'okwu a mana anyị aghọtala onwe anyị. Mgbe a pụsịrị mgbe ọzọ onye ọbụla ga-eji uche ya wee mee ka o jide mma. Ana m ekele gị. Ọzọ m na-agwa gị bụ ihe ka ị na-echetere ndị nne na nna ka ha were nye aka maka ọ bụrụ na chọọchị ka na-abịa mụ Igbo a na-ebudo ụzọ mụọ ya mụọ bekazi ka abịa na ị na-abịa n'ụka gị bịa ka mebe mụnwa esoretin na nga na-achụ nchụaja ya gwakọ ji adị mma nne na nna ga-arụ ọrụ ha n'ezinụlọ maka asị na ịhụnanya na-esite n'ụlọ a na-esi n'ụlọ mara mma. Ụkọchukwu anyị, ana m ekele gị ka isi wepụta ohere zama ajụjụ a ga-akpa ya bụ nkata ọghọrọ ngịga ndị be anyị sikwa na tata ọkwa n'ije ka echekwu njelite
ya ebe ọbụla a nọrọ aga na-agba Igbo asị na ka na-eme wụ mmọnwụ na-etinye aka mgbada tinye aka. Nna ekelere gị, ndewo, birikwa, amen, ndewo. Unu lee anya unu ga-ahụ na mụ na ya dọrọ ndọrọ gbasara mkpa ọ dị iji wee jiri Igbo wee na-ekwu ihe niile dị n'ụka Igbo, maka na ndị mmadụ mara na ọ bụ ụka Igbo ka e nwere, ya bụ na ha kwesịrị ịgba ntị ma a na-asụ Igbo, maka isiokwu ihe ụka Igbo a bụ ka ụmụaka anyị were mụta Igbo. Ka m si wee kọwara Fada Amagba na ọ bụrụ na anyị na-asụ Bekee ụmụaka anyị agaghị aghọta Igbo. Onye nri ọzọ m jụkwara bụ nne. Ndewo. Ndewo. Biko kedu aha gị? Aha m wụ Oriakụ Mma Njọkụ onye ọkọrọ. Ị na-esi nri? Eji m esi nri. Akọrọ m na obodo a wụ isi nri. Ejikwa m erekwa akwa ndị ebe anyị. Akwa ụmụ nwaanyị a na-akpọ George, anyị na-ebute na obodo a na-akpọ India. Ntọrịka na ọmaracha George ndị ụmụ nwaanyị Igbo na-eke. Biko ị na-esi nri ndị Igbo? Eji m esi nri ndị Igbo. Emekwe nkwobi. Ihe niile a na-eri eri. Ị nwere ụlọ ahịa ka ebe a na ndị mmadụ na-abịa? Mba. Ihe m na-eji eme mebugara ndị mmadụ. Onye na-eme mmemme, ndị na-agba akwụkwọ, ndị na-eme nkwụ nwaanyị, ndị gụchara. Biko kedu akara ekwentị gị ka ndị mmadụ kpọọ gị ma ha nụcha ozi nke a? Akara enwere ike iji enweta nwo 404-735-4911. Aha wụ Mma African Kitchen, aha eji mara m. Ndị be anyị, onye abụọ onye na-esiri ndị Igbo nri. Biko ọ ya bụsikwara ndị Katọlik nke ha kara ụka Ista ha na nwaanyị nke ọzọ. Biko o nyere akara ekwentị ya, unu chọọ nri biko unu kpọtụrụ ya. Ọ tego ya na ndị Igbo na-eme, ndị Igbo niile na-eweliri ya aka na ọ na-esi nri nke ọma. Aha ya bụ Mma African Kitchen. Nne ekele gị isi wepụtara eze m ajụjụ. Ndewo. Onye ọbụla chọrọ nri dị mma chọwa. Ndị be anyị, ebe a ka akụkọ anyị ga-abịa n'isi njedebe. Abụ m Amalinze JJ Azị. Ndewo.